ụfọdụ ndị na-alụ ọrụ na Mahadum Nnamdi Azikiwe dị n'Awka emego ngagharị iwe banyere na akụ akwụrụ ha ụgwọ ọnwa afọ 4 na afọ 5 wee na-akpọku nyere gọọmenti etiti ka agbatara ha ọsọ enyemaka. ha gosiri otu o siri ha n'obi na Awka campus nke ebe Mahadum ndị mere ngagharị iwe ahụ gasị uwe ojii wee na-ekwu ukwe dị egwu wee na-ekwupụta otu o si dị ha n'obi wee na-ekwu na nsogbu ha karịa. onye nta aka anyị bụ Kenechukwu Chukwudị wetara anyị akụkọ. N'okwu ya mgbe ha mechara ngagharị iwe n'iru administration building nke Mahadum Nnamdi Azikiwe, Maazị JK Ibezim onye nọ na ngalaba chemical engineering nke Mahadum ahụ kwuru na mmadụ 7 ndị bụ ndị otu ha bụ ndị nwụrụ n'agha dịka ha si wee nwee ife mfiamarụ tinyere ka obodo si kwụlụ. Ndị ọzọ kwuru okwu na oge ngagharị iwe ahụ ndị gụnyere Maazị Daniel Nzebuchi nke ngalaba Works and Service Department yana Udoziakụ Quincy Asu nke ngalaba Botany Department na Maazị Chinedu Nwune nke Faculty Environmental Science bụ ndị kwuru ka ihe si afịa ha arụ n'ime ọnọdụ ha nke agbarapụ ha na-enyere ha aka ịfụ na nsogbu ahụ bịara na njedebe. N'okwu nke ya, onye bụ Acting Vice Chancellor nke Mahadum Unizik Awka bụ Ọkammụta Joseph Ikechebelu bụ onye kenekwara ndị mere ngagharị iwe ahụ dịka ha si wee du nguzobe na-akpaghị mkpamkpa ma kwekwa ha nkwa na Mahadum Unizik na-agba mbọ ịhụ na nsogbu ha nwere bụ ihe bịara na njedebe. Site na Mahadum Unizik Awka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.